abịa na ba ya ọzọ bụrụ ma mba gbara ya agbata obi ihe dịka ihe mbọsị ụkpọ Nnewi Atani Ọkịja mba gbara ya gburugburu anyị dịrị n'etiti ha ife eji marụ nna m nwa ọnwụ siri gba ọgbanje ọ nna m ka eji mara ife ịrụ ọrụ mmiri izizi n'ọzọ ọbụla ba ya enwere ebe a na-ana amụ nwa papa anyị na-ana nwa na-arụ ọrụ ndị mmiri ụdị ọwụna onwe onye isi gbakara sị na ndị ọgbanje gbapụrụ onye ara apa anyị na-agwọ ya na nwaanyị a na-akpọ Erigbarụ eze nwere ike mgbe ahụ ha na-arụ ọrụ mmiri ụdị ife a na-arụ kịta ahụ ka ha si arụ ọrụ mmiri mgbe ahụ ọ na-eme onye agha arụrụ ọrụ mmiri a ife eji arụgasị ọrụ mmiri mgbe ahụ na-akarị ụkpana akị oyibo bebi osisi ndị wood cover ya akavụ maka mgbe bebi plastik adụrọ emeje chọta ụmụ enamel plate ndị white ya ndị obere nye ka ha na-eji arụ ọrụ mmiri a mgbe gboo ahụ ndị na-atụ ihe atụtara ha ụgbọ isi na amara ewekọsi eweta pawuda na-adịkarị mgbe ahụ na-awụ pawuda a na-akpọ Saturday night pawuda ọ binta pawuda nye ka ha na-egogasị ma ute ife ha na-eji arụ ọrụ mmiri mgbe ahụ na-awụ local materials ma nke kịta onye arụzi ọrụ mmiri eje chọwa pisi Hollandis chọwa basin chọwa ọgọdọ chọọ kreti mineral plastik dị n'afịa agwụ na-arụ ọrụ mmiri ọrụ ntu ahụ mgbe ahụ ụmụ iriri na iri ife ka nna m ha na-anakọ mgbe ahụ na-arụgo urie ma ọcha nnekwu ọcha eji pịacha onye ahụ ma arụcharị ọrụ mmiri akwa ahụ ejiri ọrụ mmiri a na-awụ ofu ọcha unu ọzọ bụrụ kansụl ofu ọcha white cloth a na-eji arụkwana anaghị awụ poplin ma ọhịa nọ na-awụ inferior white ya dị very simple egorunu na akwa ododo ahụ akpa red ụmụ ife a ka eji arụ ọrụ mmiri a mgbe gboo ma nke a enughara mgbe gboo a na-arụ ọrụ mmiri a ndị na-arụ ọrụ mmiri enwere ha afa nwaanyị ọwụna ọ dara na-arụ ọrụ mmiri ife a na-akpọ ụmụ nwaanyị na-arụ ọrụ mmiri mgbe ahụ ndị ojianya ịkpọ nwaanyị na-arụ ọrụ mmiri ojianya ịkpọ ya nnukwu nwaanyị ụmụ nwoke na-arụ ọrụ mmiri a dịka papa mma ya na-akpọ ha oje mgbe ịkpọ nwoke na-arụ ọrụ mmiri oje mgbe ekpọ ya nnukwu nwoke ma taa ụmụ nwaanyị a chetara ọzọ ndị a na-eme nke gbawaraba nke ike gwụ ya mgbe ife dị ya n'okoro gwụchara o jee chọọ ego ayọ kwujuo n'isi jee na salon akpa ya isi fịa ya were kemikal gbaa n'isi isi atụfekọ o jee chịkọcha ego ayọrọ niile afọ n'ahịa kwujuo n'isi asị na-ewe eze nwaanyị ma onye a na-asị na-ewe eze nwaanyị di na-anị akpa ebiri n'ụlọ di ya arụ ha agwụ o meghe ekpe ma agwụ ọwa ha aja di ya eme ha ma nwụrụ ọkpọghị ji ọzọ ochi ha ọzọ ọhụ udu ka o gburu mgbu di ya nwaanyị a chiwe onwe ya eze nwaanyị gbadi na anya a na-akpọ ya eze nwaanyị ị na-akpọ nwaanyị na-anụ eze nwaanyị ma gụnwa okoro ibe ọhụ na arụ mgbe a na-asị na ihe ụmụ nwaanyị amakwere ọrụ mmiri a ka a na-arụ na ụfọdụ ha banyere na ha na-arụ ọrụ na ha wezi eze nwaanyị ụfọdụ megide ihe eme di na anụghị na-enezi kwukwukwu nwaanyị etegizie kọntrol na-achịzi na mgburu ezinụlọ nwaanyị na-atụzi ife na-emenụ nka na bụ nwoke tụkata arụ nwoke anwụhụ nwaanyị aghọzie kọmanda in chief na mgburu ezinụlọ bidozie ịzụ ụmụazị nọ na mgburu oroma na nkịta na nwaanyị zụrụ na-ata akwa ofu ogeri ejuru enu na ụmụ anyị na-agbazi ose aka ọ ndị asị na ha wee eze nwaanyị na-azụ ya ụmụ anyị iberibe onye nọrọ ọzọ enwe fon ya pịwa anya ghọrọ ya pịwa ihe ọpịpị na-ewuzi ụmụ nwaanyị a na-azụ esi ụmụ anyị iberibe si na ha wee eze nwaanyị bịara nothing like eze nwaanyị na field ndị na-arụ ọrụ ndị mmiri nwaanyị na-arụ ọrụ mmiri wee oje anya nwoke na-arụ ọrụ mmiri wee oje mgbe ọ ka isi akpọ ha na gboo ma nke taa ihe afụ nwaanyị ọ sị gị na ya na-arụ ọrụ mmiri efi ọchịrị njatọ agbanye n'ọkpa njatọ ahụ egbu onye nọkata ọgbawa njatọ bifo ya gbara njatọ etu a mgba njatọ n'ọkpa
agwaghị ife oriri naba ịgwa nke wee eziokwu njata mbụ n'ọba ego eji gbaa m njata n'ọba a ga-eji echiwe ndị na na-atọ ọzọ amamụrụ ọzọ mkpụrụ arọ a ga-eji echiwe mmadụ ịtọ mana nji gbaa njata nyezika ụmụ nwaanyị nke enweghị ife di ya mere ọ na-atọ chịrị njata gbanye n'ọkpa ibe anyị akwụkwọ n'anya mgbe igbe be anyị wara jisi piji ọzọ bụrụ na odi iwe ha na-ebe ya anya kịta ana m ekwuzi Anambra steeti gọvanọ anya na-ebe ya anya na ife ụmụ nwaanyị a na-emewuzi arụ nwaanyị di ya echi ha ọzọ onye ha na-ete na ọsịga na-ewe eze nwaanyị ma di ya wuo okoro a na-akpọ nwaanyị eze nwaanyị ma di ya wuo okoro di ya nwa ahụ ike eze wee kpọọ di ya afa ndị nze adịghị ha ma onye echi ọzọ nwaanyị di ya egwu udu ogbuo onwe udu gbanye jeta n'ọba ibe anyị na ọrụ na-arụ ọyị mmetọsi omenala anyị so si n'ezi omenala anyị a na mmetọsi ụmụ nwaanyị a na-emetọsi adị too much ma ụmụazị a na-ewe isi ndị isi ogige a na-eme onye fọsị na-ewu dibịa ụmụazị nke nna ya ukwu bidoro m afịa n'otu Ọnịcha ọzụgide mgbe o jiri ego ebi bidoro afịa gbaraba nke ego egwu ọ gbadara n'ose ọkpọrọ jegoro akpa ụmụ dibịa nya ya goo nzu na edo gaghị ọ napụta ogbe nzu wee penti ihu ya bụ elu penti ihu ya chie ego ahụ niile afọ n'ụwa kwujuo n'isi ya ha dada mberede ma onye ahụ dada ọha dada mberede bidozi ime dedesi na dibịa ma onye ahụ enweghị nna ukwu na onye a ka eji eme ọrụ be ọ bụrụ na dibịa nke na-abụ ode na-abụ ọ gbakwara na moto eji ime ọrụ ha n'ụlọ elu nne enyi onye ụdị ọgaranya ha na ụba ha ọkpa ntume anya wee na-asị etu a gọvanọ anyị wu Soludo si tinye ife a ọ ma mma ka a họsịa aka n'ọka na anaba ya na-achọ ọịghọ Sodo na Gomora ka mmasị na faya Soweto ka ọ na-achọ ịghọ anaba ya na-achọ ịghọ so ya nhazi a na-ahazi edo mma ka anyị kọmbepụ ha dị n'ije ka mara aka ekpe na aka nne ya na aghụghọ adịna n'ife anyị na-eme ife ụmụ nwaanyị a na-eme sị na ịrụ ọrụ mmiri ọwa ọdụ ọrụ mmiri na-aghụghọ ka ha na-aghọ ntụrụmgba dị na aka na nkụ ọ ife a ka anyị ji ori ya na-eme onye dị ebe mgbe ife nji arụ ọrụ mmiri nke m ọ na-asị nna anyị ife a mgbara ya na ọrụ a anyị arụtakwa ya na anya gwara ya nke a gwa ya nke a gwa ya ewu ọcha gwa ya nne agbọghọ ewu ọcha gwa ya nke a gwa ya nke a nsha na akọrụ na ibia agha na ha na ka nna ha ji arụ ya ka m si arụ na isi ka m were nke ntị ihe na-enye m nsogbu na-achị m ụmụazị gara gara gburugburu a na m achọ dị ya nya na-edebe m ọrube nwe okpuru na nchọ ụdị ahụ ana m akwụwa n'ụlọ elu be m akwụwo na ana ezigbo moto ma ama na-agba ọrụ ebe a ka m ka akọdowegodo na gbasara ọrụ mmiri ya ya nne darụ nna anyị ndewo onne